Abutia. Ntapia. Just see, wait, make I run to the other side. I say you should wait. Okay, no problem, arrange am. No, na wait too. I know you go to show now, don't charge you now. Hold on now. Hold on now. You dey sleep? I'm hungry.
This guy, this now I am bend up. I say just can't be doing this more. I'm gonna do one. No, log off now. Ọ kwesịrị egbu ya ayọ ma ebe a. Okay. O nwere si enyi ike ọfụdo afụdo ịghọta. Ana m ekwugori na nke a kịta ma ife na bọta tris nke a ka wee karịchi mkpa ịghọta. Because na ọ bụ na ife a ibu gbadawa o nwere ife gbada onye ebe a obe otu ya. Ịma na ọ ya afụsawa afụsa. Onye na taịtụlụ elili mgbada ọgọdụ ya ma na nke anyị agbụpịa n'okwu mgbe Papilo nana. How's Alpha? They try to see this guy. What I know is out there. Oh, yeah, I get back from course. Yeah, just to take care of it. Oh, no, that's ọrụ agaghị mma ọ bụ ife a na-alụ ọrụ ya nọrọ ọjọọ ya ka o esi wee masịrị gị mgbe idozicha gị ama onye dozichara ebe ọ nọrọ nso otego o ji wee pụ ka ọ ga-onekwanụ ka ego ọrụ pụtara oke chọwarịla amaghara m onye na nwere ofe ụra maka m na-esi wee nweta Claro, não, trai ele não é, mano. See, you no go to concentrate for only one place. Hello? How far? You know what's on? You know what's on? Oh, Bugagi, where you are learning? I'm not question about when you lose here. Also, see not to go to this area. And no, ever any question. I will have for Adelia. Ọ̀nà lẹ́ẹ̀bà ifẹ́ àìsí àjẹ́ pàtàkì ẹ̀ àjẹ́ gbàgálà ọ̀zọ̀ fún ẹ̀ kọ́tẹ̀sì ẹ̀ sí àjẹ́ gbàgálà ọ̀zọ̀ fún ẹ̀ kọ́tẹ̀sì ẹ̀ okay inside
down and from there. Wait. Okay, I say make you wait. Wait, make I put the other one. Make you know, so all of them don't stay casted, so that person will go still and maintain. You get?